Ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo. Afọ ọma nọ. Ekenekwa m nwoke, ekene m nwanyị. Ekene m ndị amụrụ na eke, na ndị amụrụ n'orie, na ndị amụrụ n'afọ, na ndị amụrụ na nkwọ. Anyị apụtakwala n'ụra. A sị m na tata bụ afọ ka fọtara anyị ndụ, fọpụrụ anyị ọnwụ ike. Ifeọma ka nsi ka o meela anyị. Anyị gbuo n'aka ndị na anyị ga-ebute ngọzi, anyị gbuo n'aka ekpe anyị ga-ebute ngọzi, anyị gbuo n'iru na anyị ga-ebute ngọzi, anyị gbuo n'azụ anyị ga-ebute ngọzi. A sị m na ụkwụ anyị ji wee pụta malụ mma, mana nke anyị eji wee nata ya amanarị. A sị m ihe ọma mebela anyị. Afịa na-azụla anyị, si na anyị ga na-azụ ka afịa, mana anyị ya ana ka afịa. Anyị ya dị ka echi, maka na echi adị agwụ agwụ. Anyị si na onye ọbụla chụba anyị ya daa. Onye si na ya dị na onye aha ya dị. Onye gwọrọ anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sacha ya nwụọ. A sị ka mmụọ niile na ezumezu niile ndị anyị ji ebi ụwa ka abịa gbala anyị aka ebe tata bụ afọ, na mkpọkụ anyị na-akpọkụ, na nzu niile anyị na-atụ, na edo anyị na-atụ, na mmanya ọka anyị na-awụpụ, na ọjọ anyị na-agba. Anyị sị na aja niile anyị na-atụ ga na-amịtara anyị mkpụrụ ndụ. Ụta nsi kwuo ya ka ọ ga-esi wee dị ise. Aka m bụkwa onye nke gị, nwaada agbara ọma ụzọ mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Tata bụ afọ, abịara m ka m n'ụmụ Igbo chigharịkwa uche dịka anyị si eme na mbụ. Ana isiokwu m ji maka ya wee bịa tata bụ ihe bụ ihe izizi mmadụ kwesịrị ime dịka ọ na-achịta n'ọdịnala Igbo. Ihe bụ ihe izizi mmadụ kwesịrị ime dịka ọ na-achịta n'ọdịnala Igbo bụ ọ bụrụ ije gwọba ọgwụ. Ọ bụrụ ị na-emegheri mmegheri dị iche iche. Ụfọdụ butago wee plesie ya n'ọdịnala Igbo. One of the things eji wee mara ọdịnala Igbo bụ ịgba afa. One of the key things eji wee mara ọdịnala Igbo, ntọala Igbo, bụ ịgba afa. Isi na ị chọrọ ị na-achịta azụ n'ọdịnala Igbo, n'ihe izi kwesịrị ime bụ ihe ejegodo gbaa afa, marụ ihe dị n'ụzọ gị. Ndị Igbo si na ofu nne na-amụ mana ofu chi anara eke. Ejekwana jesi na nwanne gị nwoke na-eme nke a na ọ na-agalụ ya ka isobi ya mebi ya, maka na o nwere ka ọ bụrụ mmụọ na-eso gị bụ mmụọ na-eso ya nwa. Onye aka eji wee si na oke solu ngwere mma mmiri, ọkọcha ngwere ya akọcha oke, maka na ọ bụrụ ife na-esoghị bụ ife na-eso onye ahụ. Ana o nwere ike ọ bụrụ na ife ndị nke gị na-asọ na ndị nke onye ahụ anaghị asị ya. Nwee ike ọ bụrụ na onye ahụ na onwe ya asọiliga aka ya, emekigo some moves, ọ na-regret, mana ọ ya agwa gị si gị that these moves I've made, I'm regretting it. Of course, ọ ya like ịdọlụ ọtụtụ ndị mmadụ wee tinye n'ihe ọ na-eme, so that mgbe onunu ahụ ya abịa ka ha fee bụ sọsọ ya nwa ka ọ ga-eri. Onye aka o ji wee dị mkpa na onye ọbụla bụ onye Igbo chọọ ịnachite azụ n'ọdịnala Igbo, n'ihe izi ya emebu gị na ije gbaa afa. Ịgba afa miri emi, gakwuru dibịa ma agba afa ọfụma, ọgbalụ gị afa, ịmara ife dị n'ụzọ gị. Nke mbụ, without afa, onye ọbụla bụ onye Igbo nwere chi onye nọrọ ya ụwa. Without afa godu, mana ọ dị mkpa ka ịgba afa. Malụ mmụọ na-anaghị oke bụ mmụọ gị na ha so. Ịgba afa, ịgbacha afa, for instance, m na-ekwubu ya, ịbụrụ onye, ọ bụrụ na ịbụ onye alụ dị n'ụzọ ya, ọ bụrụ na arụ dị n'ụzọ gị, biko ejekwana jesi ka ịkpọtuo chi gị, ma ka ihe ndị ichie gị nne, ma ka ihe aja na be nna gị nne. Biko, ihe izi ya eme bụ ọ bụrụ na dibịa na-alụlụ gị ọlụ anara akpụ alụ. Dibịa anwa kwesịrị ịma dibịa na-akpụ alụ, maka na ọ bụrụ dibịa niile na-akpụ alụ. Ibu ụzọ ikpu alụ,
maka na alụ bụ gịnị? Ife ana na-asọ nsọ, ife ana Igbo na-asọ imegolo ijije cleanse onwe gị off, so that mgbe ị ebido chụba aja ka mmụọ niile na-atụrụ aja nwee ike ime gịnị? Ịbịa gị nso wee mee gịnị? Gọzie gị. Mana ọ bụrụ na ịkpụ ha alụ wee gaa straight n'ọlụ, o nwere ike echi ma ọlụ ahụ agakwana. So akọwabụgo m na mbụ ihe bụ alụ n'ọdịnala Igbo, dịka ịdị na nwunye mmadụ, dịka ịdị na nwoke ibe gị ma nwaanyị ibe gị, dịka igbu mmadụ, dịka ịnapụ mmadụ ihe ya n'ike, dịka mmadụ ime mmadụ abortion, nwaanyị ime abortion, ma nwoke inye nwaanyị ego ma sọpọtụọ mmadụ ka o mee abortion, ma mmadụ ịdị na blood relative ya, ma ọ bụ mmadụ imetọ mmụọ eji wee gwube ngwurube nna ya. Ihe ndị a niile bụ alụ n'ọdịnala Igbo. Ma ọ bụ ijeje si gịnị? Na ị na-agba arụsị ọkụ ma na ị na-agba oku mmụọ ọkụ, ọ alụ ka ọ bụ. So ọ bụ na ị mere arụ dị ụta na ife izi ya ime gịnị? Ekpugodo alụ. You cleanse yourself off from that negative energy that alụ ahụ mere na-eme gịnị? Bring it to you, because ọ bụ na ije lụba ọlụ dị n'ụzọ gị, ọ ya aga. Maka na alụ ahụ imelụ aya ekwe ka mmụọ ndị na-atụrụ aja bịa gị nso. Imechi ihe a niile iwelume gịnị? Nke a ka ị gbasigoro afa. Ma ọ bụgodo sef na dibịa gị agwara gị na alụ dị n'ụzọ gị, maka ọ bụrụ dibịa niile na-agba afụ alụ ma afụ na arụsị nọ n'ụzọ mmadụ. Ịghọtago? Gị nwa na onwe gị, ọ bụrụ na dibịa ga-afụrụ ya, you can as well, in order to help the work ka ọ na-aga. You know yourself better. Ife anyị na-eme bụ ka anyị restore what we have lost in the past. And you can help by gịnị? Gị nwa ọ bụrụ na ịma na dibịa ga, na ọ bụrụ na ịma na ime such thing, ya ọ bụrụ na dibịa gbasịa alụ gị afa, ịgbagodo onye nkịta ọ gbasịa alụ gị afa, iwe sị ya, emekwara m ihe dị ụta, biko kedu ka a ga-esi wee mịa, so that ịlụ ọlụ gị ka ọlụ gị ga perfect. Ịhapụ ị na-repeat ọlụ, ọlụ gị. Imechazie ya, iwe mee gịnị? Wee chụkwagwazie mmụọ dị n'ụzọ gị, dịka afa si wee wepụtalụ gị ya. Mana nke bụ iwu bụ na mmadụ kwesịrị ịchụkwa chi ya. A sị na chi bụ ụzọ, chi ji oke. Ịchụkwa chi gị, ịchụkwa ndị ichie ebe nna gị na ikwu nne gị, your ancestors from your mother's side and your father's side. Then ịchụkwaba mmụọ ndị ọzọ niile dị n'ụzọ gị according to afa result. Ife afa nyelu gị bụ na ndị mmiri na-enye gị nsogbu. Ndị mmiri should not be your number one concern. O nwere mmụọ ikwesịchara ịchụkwa bifo ịchụkwaba ndị mmiri. Na-agwa ya ndị mmadụ steady, maka ụfọdụ na-abụ ha pụta gbara ọsọ jee ịchụkwa ndị mmiri, ihe na-ebe a na-ebe. O nwere primary entities of powers gị na ha so ikwesịrị ịchụkwa na mbụ bifo ime gị na ịchụkwaba ndị mmiri. You start from them. Ị bụrụ onye nwere ọlụ, onye akpọrọ oku ọlụ, biko asịkwana na ihe azị ya, kama ya mee ekwemagwụ. Kweta na ihe eme, ma sị ha na ihe a ka ịchọ ka ime ka ha meelu gị, so that ka ị hapụ na-enwe problem. It's better you dey fair than esi dị eme. So all these things bụ gịnị? Ihe mmadụ kwesịrị ime gịnị? Ịmata na nke mbụ na ị kwesịrị ịgba afa miri emi, wee bido gịnị? Wee bido na chi gị, wee mee gịnị? Wee chụkwaba mmụọ dị n'ụzọ gị. Nke bụ eziokwu bụ na afụbeghị m onye ọbụla mere ọdịnala Igbo consistently for 6 months, pure ọdịnala Igbo, na-adara afụ light na his or her part. Olesizikwa ma ọ na dibịa ị na-eje na nke ya bụ na-emelu gị ife ọzọ, ma ọ bụ na ya nwa na onwe ya, maka na dibịa ọbụla na-agwọ ọgwụ na-afịa arụ ịchụkwalụ mmadụ mmụọ ya na ya so gaa. Maka gịnị? Na ọ bụrụ mmadụ niile ka mmụọ ya na ya so na-anabata ọgwụ. And dibịa na-agwọ ọgwụ na-asọ ile aka ya. Dibịa na-agwọ ọgwụ na-asọ ile aka ya. And ọ dị against ọdịnala Igbo. Ife nji akpọ ha dibịa bụ maka na ha ncha niile onye ọbụla si na ya bụ dibịa, mana onye ọbụla ma nke ọ na-eme. Wee na-agwa ụmụ Igbo si n'afọ a dị mkpa na ndụ mmadụ.
mmadụ na chi dị na mmadụ very very important. Maka si na onye buru chi ụzọ megide ọgbagbu onwe ya n'ọsọ. Ị na-aghọta? Ndị mmadụ si na chi bụ ụzọ, asị na ụzọ Chukwu ka mma. Ife a niile bụ afọ anyị na-aza on regular basis, mana anyị ada ama the meaning afọ ahụ nwere ọdịnala Igbo. Chi ji oke, chi nwe oke, chi nwe ndụ, chi ji ndụ. Ị na-aghọta? Ewezuga chi gị, o nwere ife ọbụla ị emenwu. You can't do anything. Ya bụ gịnị? Onye ọbụla bụ onye Igbo, kpọrọ onwe ya onye Igbo. Ị na-anya ifu na 10 years, 20 years, 15 years ahụ, 30 years, 40 years ahụ nọ n'ụka na ndị ụka ọbịa, na o nwere any positive changes o nwere na ndụ gị. Try ike n'ọdịnala Igbo. I bet you will not regret it. And try ọdịnala Igbo, ejekwa na ndị ike mbuta ka ha fi ime mistake. Ọdịnala Igbo dị ka mmadụ ịchịta nkụ wee tinye nkụ ọkụ, o wee ji nwayọọ na-alake omegine before ma ihe na-eme opikiwa ọkụ before ma ihe na-eme ọkwa ha enwusibe ike. That is how it is. All gradual and natural process that will save you a lot of problem, havoc and stress. Mana ike mbuta dị nnọọ ka mmadụ itinye ike mbuta dị ka mmadụ iweta nnọọ fuel na nkụ wee tinye ọkụ. Ọ bụ na onye ahụ adịrọ careful magnet ya ọta nwa ka ọ dị. Mana ọdịnala Igbo remains the ultimate and the best. Aka m bụkwa onye nke gị Nwaada Agbaroma Ụzọ Mmiri. Ka m si wee kwuo na mbụ na abụ m onye mgbasa oziọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa miri eme, alụkwa ọrụ mmụọ dị iche iche. Ọ bụrụ na o nwere ihe na-aghọtara banyere ihe nkụzi taa ma ihe ndị na-akụzi m na mbụ, ma ọ nwere ajụjụ ọbụla gbasara ọdịnala Igbo, biko echefukwala dere m meseji na my WhatsApp nọmba na 070 373 11663. Ngwa ka emesịa.